mmanụ. Aha m bụ Mkpachukwu Ojagbo. Abụ m onye Olu Okoro nke dị na Umuahia n'obodo nke Chineke n'okwu bekee. I'm from Olokoro in Umuahia South, local government area of Abia State. Abụ m onye Chiism n'okwu Igbo, n'okwu bekee Godianism. Ndị ahụ chọrọ isi otu ndị nna ha chi kpere Chineke maka na anyị matara na Chineke abụghị ọbịa n'ala Igbo. Isiokwu m n'abalị a bụ na ire jiri nka bụrụla ọnụ. A sị m na otu ahụ ọkụkọ Igbo si na-atọ m n'ọnụ ma m na-ata ya, otu ahụ ka omenala Igbo si na-adị m n'ahụ, maka na ihe awụ ihe Chineke kere nye m. Otu ahụ ilu onye si atọ m ụtọ dịka onye Igbo nwụ, otu ahụ ka omenala Igbo si atọ m. Ka m ewelitetụ aka elu. Otu ahụ onye China ka ji mkpịsị abụọ ndị nna nna ha nyere ha na amamihe niile ha nwere na nka na ụzụ niile ha kpụrụ na nchọpụta niile ndị China nwere, mana mkpịsị abụọ ahụ nna nna ha nyere ha, ha natara ndị nna nna ha, kama ha akpagharịa ya dị mma, ha ka jikwa ya na-eri ntam. Ọ dịghị ụzọ anyị ga-esi gakwuru chi anyị ma ọ bụghị isite n'aka ndị nna nna anyị, maka ọ ga-epepụkwesị onye amụrụ ya mụta ibe. Ọ ga-adịrị Igbo la mma. Ịbụrụ onye Igbo, wetegodi na mbụ na Chineke abụghị ọbịa. Isi m na Chineke bụ ọbịa, onye kere Igbo, ọ ga-adịrị Igbo la mma.